ka amara na ịhụnanya onye nwe anyị bụ Chineke bara gị ụba. N'ebe ntụgharị gị n'ụbọchị taa, anyị ga-eleba anya n'isiokwu bụ nke akpọrọ o tozuru oke n'ezie. Dịka anyị na-ahụ taa na omenala ọlọrọ ọhụrụ, a na-agba nkọwa nke alụmdi na nwunye aka ụta dị iche iche, ma nke mbụ eziokwu bụ na nkọwa nke alụmdi na nwunye enweghị mgbagha. Ọ bụ onye hiwere ya ka ọ dịrị ịkọwa ya. Chineke sịrị na mmalite na alụmdi na nwunye bụ otu nwoke na otu nwanyị ejikọrọ na nkekọ ebighị ebi nke na-enye ya ugwu. Na ihe ọmụmụ anyị nke taa, onye ozi Chineke bụ dọkịta Jeremaya ga-echetara anyị ihe akwụkwọ nsọ na-ekwu banyere alụmdi na nwunye. Ugbu a, dịka ị na-ege ntị, ka onye nwe anyị gozie gị n'aha Jizọs. Amen. N'usoro ihe ọmụmụ anyị olileanya n'ịzụlite ụmụntakịrị nke taa, anyị ga-eleba anya n'isiokwu nke akpọrọ o tozuru oke n'ezie. N'ihe ọmụmụ a, anyị ga-ahụ ọlụlụ di na nwunye nke bụ ihe njikọ aka. Anyị ga-ahụkwa ọlụlụ di na nwunye dịka ihe omimi nke otu arụ. Anyị ga-ahụ ọlụlụ di na nwunye dịka nchekwa nakwa ịhụnanya. Anyị ga-ahụkwa ọlụlụ di na nwunye na ụfọdụ ndụmọdụ nke a pụrụ inye ndị ikom. Ọlụlụ di na nwunye, anyị ga-ahụkwa ụfọdụ ndụmọdụ nke a pụrụ inye ndị inyom. Anyị ga-ahụkwa ọlụlụ di na nwunye nke nwere Kraịst n'etiti ya. Adịghị echeta onye nwụgha dị ukwuu bụ Martin Luther maka ịbụ ọkachamara na ndụmọdụ banyere ọlụlụ di na nwunye, ma n'ihe ileba anya n'otu oge, o nyere ụfọdụ ndụmọdụ kacha ukwuu banyere iwu ezinụlọ nke kwụsịrị ike. Ọ sịrị ka nwaanyị mee di ya ka o nwee obi ụtọ ịlọta ụlọ, ka nwoke mekwa nwunye ya inwe mwute mgbe ọ hụrụ ya ka ọ na-apụ, mgbe ụbọchị gwụsịrị, ma ọ bụ mgbe ndụ ha bikọrọ ọnụ gwụsịrị. Ọ na-abịarute na nke a, ọ bụghị otu a. Ọlụlụ di na nwunye dị ike bụ isi nke ezinụlọ kwụsịrị ike. Apụkwara m ikwugharị nke ọzọ. Ọlụlụ di na nwunye dị ike bụ ya bụ isi nke ezinụlọ nke kwụsịrị ike. N'agbanyeghị ihe ike ọbụla nke anyị pụrụ iche iru, na-agụnyeghị ihe egwu niile nke pụrụ ịbịa na ndụ anyị, ihe kacha ukwuu anyị kwesịrị ime dịka ndị nne na nna bụ ime ka ọlụlụ di na nwunye anyị kwụsie ike, ka ọ bụrụ dịka nkume nke siri ike. Ọ bụ ozi nke na-agaghị anọ ọtụtụ oge. Ọ bụkwa otu ihe mere m ji kpebie iji ihe ncheta nke a mechie usoro nkụzi ihe a. N'agbanyeghị ihe ọbụla ọ ga-efu anyị, n'agbanyeghị ume ọbụla nke ọ ga-ewe, ọlụlụ di na nwunye ndị nke Chineke nakwa ezinụlọ ndị kwụsịrị ike tozuru ka enwee ya. N'ezie, ị maara na ọlụlụ di na nwunye bụ ihe njikọ aka. Ọ bụghị ihe ị pụrụ ime naanị gị. Ọlụlụ di na nwunye na-ewe mmadụ abụọ mgbe ọbụla ọ chọrọ imezi ihe ọbụla. Ọ dịghị abụ ihe mgbu ịlaghachi na mmalite jee gụọkwa ndụmọdụ maka ya. Anyị nwekwara ndụmọdụ dị mma n'okwu Chineke banyere ọlụlụ di na nwunye. Ọ malitere na mbụ na mmehie nke akwụkwọ ndụmọdụ Chineke, ebe anyị na-agụ okwu ndị a n'akwụkwọ Jenesis isi 2 amaokwu 18. Ọ sị, Jehova bụ Chineke wee sị, ọ dịghị mma ka mmadụ ahụ nọ naanị ya. M ga-emere ya onye inye aka kwesịrị ya. Jehova bụ Chineke wee site n'ala kpọọ anụ ọhịa niile ọbụla na anụ ufe niile ọbụla nke eluigwe, o wee mee ka ha bịakwute mmadụ ahụ ịhụ ihe ọ ga-akpọ ha. Ma aha ọbụla mmadụ ahụ na-akpọ anụ nwere mkpụrụ obi dị ndụ, nke ahụ bụ aha ya. Mmadụ ahụ wee kpọọ anụ ụlọ niile na anụ ufe nke eluigwe na anụ ọhịa niile ọbụla aha, ma mmadụ ahụ ahụghị onye inye aka kwesịrị ya. Jehova bụ Chineke
wee mee ka oke ụra dakwasị mmadụ ahụ, o wee rahụ ụra, o wee wepụta otu n'ime ọgịrịga ya, mechie anụ arụ n'ọnọdụ ya. N'ọgịrịga ahụ bụ nke o wepụtara n'arụ mmadụ ahụ, Jehova bụ Chineke wee wuo ya dị ka ụlọ, ka ọ ghọọ nwunye. O mee ka ọ bịakwute mmadụ ahụ. Mmadụ ahụ wee sị, ee, nke a bụ nnọọ ọkpụkpụ si n'ọkpụkpụ mpụta na anụ arụ si na anụ arụ mpụta. Nke a ka a ga-akpọ nwaanyị, n'ihi na ewepụtara nke a na-arụ nwoke. N'ihi nke a ka nwoke ga-arapụ nna ya na nne ya, ha wee ghọọ otu anụ arụ. Ha abụọ wee bụrụ ndị gba ọtọ, nwoke ahụ na nwunye ya, ma ihere adịghị eme ha. Nke a bụ n'akwụkwọ Jenesis isi 2 amaokwu 18 ruekwa na nke 24. Ọ bụ ndụmọdụ nye anyị icheta na ọlụlụ di na nwunye dị, n'ihi na Chineke hụrụ na ọ dịghị mma ka Adam nọrọ naanị ya. Ihe ndị ọzọ niile ekere eke n'Iden nwere ihe ekekọrọ ha na ya. Ihe ọzọ ọbụla bụ oke nwere nne nke ekekọrọ ya na ya. Adam bụrụ naanị ihe ekere n'ogige ahụ niile nke na-enweghị onye ya na ya jikọrọ aka. Chineke wee sị, nke ahụ adịghị mma. Ya mere o kere Eve. Bido na mmalite, Chineke mere ka ọlụlụ di na nwunye bụrụ ihe a na-ejikọ aka eme. Malite n'oge Onyenwe anyị kpọtara Eve n'akụkụ Adam, nwoke ahụ na nwaanyị ahụ ka e mere ịlụkọ ọlụ dịka otu mmadụ, ndị ejikọrọ ọnụ. Adam abụkwaraghị oke okporo ọzọ. Malite ugbu a gaa n'iru, ọ ga-eri ihe, hie ụra, fee ofufe, gagharịa n'ogige, kporiekwa ndụ ya, ya na nwunye ya. Ha ga-emekọ ya ọnụ. Ihe ọ bụla nke ndụ ga-eweta, Adam na Eve ga-eso chee ya iru. Di na nwaanyị na-ekekọ oke, ọ bụghị naanị na mgbe gara aga, ma mgbe dị n'iru. Ebumnobi ha na olileanya ha na egwu ha na-enweghị mmazụ nke ha abụọ nọ n'ime ya, nke bụ na n'isi ụtụtụ ha adịghị ama ma ha ga-anọkọkwa ọnụ n'oge mgbede. Chineke na-ejikọ ha n'aka ya. Otu a ka ọlụlụ di na nwunye dị. Ịhụnanya nke a, nkekọ nke a, ka a na-eji oge ọbụla n'akwụkwọ nsọ. Ọ bụkwa okwu naanị nke kwesịrị iji kọwapụta ịhụnanya Chineke nye mmadụ nakwa ọgbụgba ndụ ya na ndị ya. Mmekọrịta naanị Chineke pụrụ iji nyere anyị aka ịghọta mmekọrịta anyị na ya bụ nke dị n'etiti di na nwunye. Ya mere, nye ndị ahụ ejikọworo mkpụrụ obi ha n'iru Chineke na ọlụlụ di na nwunye dị nsọ, ụzọ naanị unu pụrụ ibi na ndụ a bụ ịnọkọ ọnụ. Ọ bụkwa ihe mmasị nye anyị bụ ndị kpebiri na anyị ga-anọkọ ọnụ. Ọ bara uru naanị ma ọ bụrụ na a họrọ gị ịbụ otu na ndị nọ na njikọ. Ị ga-alụsi ọlụ ike, gị na ndị etikọtara gị na ha n'otu ahụ, ka unu merie. Ndụ na-adị mfe, bụrụkwa ihe dị ụtọ otu ahụ. O jugo anya na anyị na-agụ okwu ndị a n'akwụkwọ Eklesiastis. Ọ sịrị, abụọ dị mma karịa otu, n'ihi na ha nwere ezi ụgwọ ọlụ n'ime ndọgbu ha, nke ha na-adọgbu onwe ha n'ọlụ. N'ihi na ọ bụrụ na ha daa, otu n'ime ha ga-eme ka ibe ya bilie. Ọzọ, ọ bụrụ na mmadụ abụọ dinakọ, arụ ga-ekpokwa ha ọkụ. Ma arụ otu onye nke naanị ya dị, ọ ga-esi aṅa kpoo ọkụ? Ọ bụrụkwa na mmadụ enwe ike na arụ otu onye naanị ya dị, ma otu ọ dị, mmadụ abụọ ga-eguzo imegide ya. Ọzọ, ụda atọ nke a tụkọtara n'otu adịghị adọbi ya ngwa ngwa. Nke a bụ n'akwụkwọ Eklesiastis isi 4 amaokwu 9. Mgbe anyị họrọ ịlụ di na nwunye, anyị na-ahọrọ ịbụ akụkụ nke otu ejikọrọ ọnụ, nke kacha n'ote aka, nakwa nke buru ụzọ tutu nke ọbụla n'ụwa a. Dịkwa ka otu ọbụla, ọlụlụ di na nwunye nwere ịdị elu na ịdị ala ya.
o nweghị ọlụlụ di na nwunye nke bụ onyonyo nke alaeze na-enweghị ntụpọ. Ọ bụrụ na ihu onye ọbụla na-agwa gị nke ahụ, ha adịghị agwa gị eziokwu. Alụlụ di na nwunye niile nwere nsogbu na ịma aka nke ha na-agabiga. Onye ode akwụkwọ Carol Mehel chọpụtara nke ọma. Ọ sịrị, ọlụlụ di na nwunye bụ ihe dị ike na nghọta. Ọ na-abụ ihe mgbu ịhazigharị, ihe ụfụ na mkpori ndụ. Ọ dị ụtọ, nwekwa ọrụ dị n'ime ya. Ọ na-eji ụfụfụ abịa. Ụbọchị ya nwere egbe eluigwe, anwụ, akụ igwe, ikuku, mmiri ozuzo. Ma ihe pụtara ihe na ya bụ mkpuchi nwere ụcha dị iche iche. Ọ bụ njikọta, ịnọ n'ebe dị anya, ịnọ nso, nkewa. Ọ bụ abụ ụtọ, akwụkwọ ọgụgụ nke ụwa, ihe omimi nke na-apụtachaghị ihe ngosi nke kacha ukwuu n'ụwa. Ọ bụ mkpebi dị iche iche, ime mkpebi ịhụnanya, ịghọta ikpori ndụ, ịmara. Ọ bụ ịhọrọ. Ọ bụ ọlụlụ di na nwunye. Ọlụlụ di na nwunye n'ezie site n'okwu Chineke bụ ihe omimi nke otu arụ. Mgbe Jizọs kwuru maka ịbụ otu nke ọlụlụ di na nwunye, o kwuru ọ bụghị naanị maka njikọ aka, mmekọ na uru dị ukwuu nke di na nwunye ijikọ aka, kama nke kacha nke ihe omimi nke na-abịa n'ihi ọlụlụ nke dị n'etiti di na nwunye. Akwụkwọ Matiu 19 amaokwu 4 ruo na nke 6 siri otu a tinye ya. Ọ bụrụ na agụbeghị na onye mere ha na mmalite mere ha nwoke na nwaanyị, wee sịkwa, n'ihi nke a ka nwoke ga-arapụ nne ya na nna ya, raparakwa na-arụ nwunye ya, ha abụọ ga-aghọkwa otu anụ arụ. Ya mere, ha abụghịkwa abụọ kama otu anụ arụ. Ya mere, ihe ọbụla nke Chineke kekọtara ọnụ ka mmadụ ọbụla ghara ịtọsa ya. Matiu 19 amaokwu 4 ruo na nke 6. Dịka Jizọs siri kwuo, ọlụlụ di na nwunye bụ inyechasị onwe na nkekọrịta nke ihe niile mmadụ bụ ya na onye nke ọzọ n'ụbọchị ndụ ha niile. Chineke mere ka ọlụlụ di na nwunye bụrụ karịa mmadụ abụọ ịza otu aha, karịa mmadụ abụọ ibi n'otu ụlọ, ma ọ bụkwa mmadụ abụọ ikekọrịta otu akwa ndina. Chineke na-eme ka ọlụlụ di na nwunye bụrụ njikọ arụ na mmụọ nke na-erute n'ala nke ihe ọ pụtara ịbụ mmadụ. N'ọlụlụ di na nwunye, mmadụ abụọ na-aghọ otu. Ugbo 5 n'akwụkwọ nsọ, Chineke jiri okwu a nke bụ otu anụ arụ mgbe niile iji tụnyere njikọ nke pụrụ iche nke dị n'etiti nwoke na nwaanyị, nke anyị na-akpọ ọlụlụ di na nwunye. Ọtụtụ oge anyị na-eche na otu anụ arụ na-atụ aka naanị mmekọrịta nke a na-ahụ anya nke dị n'ọlụlụ di na nwunye, ma ọ karịrị nke ahụ. Otu anụ arụ nke ọlụlụ di na nwunye bụ nke a na-ahụ anya, ma ọ karịrị nke ahụ n'ihe omimi nke ọ bụ. Okwu ahụ na-akọwa nlaghachikwuru nke nwaanyị ahụ na-alaghachikwuru nwoke n'akụkụ niile, nakwa izu oke nke nwoke n'ime nwaanyị. Ọ bụ na ihe a na-ahụ anya, ọ bụ na mmekọrịta arụ nakwa n'ime mmụọ. Otu anụ arụ nke ọlụlụ di na nwunye ka a na-emezu mgbe a nọkọrọ ọnụ. Di na nwunye na-ahụ ịbụ otu ha n'anya site n'ịga n'iru na-adọkasị ịkpa oke nke mmehie nke na-etolite n'etiti ha. Nye di na nwunye bụ ndị nke Kraịst, ọlụlụ di na nwunye bụ otu ndụ ọhụụ nke dị n'ime mmadụ abụọ. Chineke bụ n'obi ka mmadụ abụọ, arụ, obi na mmụọ, bụrụ ndị ejikọrọ
n'akụkụ atọ ndị a. Di na nwunye adịghị abanye n'ime otu mmadụ, kama mmadụ abụọ ahụ nọ n'ọlụlụ oge niile, na-alụkwa ọlụ dị ka otu mmadụ. Otu enyi m nke bụ onye ọzụzụ atụrụ nke a na-akpọ John Piper, onye bụ onye ọzụzụ atụrụ nke otu nzukọ dị na Bethlehem na Pennsylvania, o kwuru sị, site n'ike mmadụ dịka Adam nke na-eyikwa Adam, Chineke gosipụtara na ịdị n'otu pụtara ihe pụrụ ịdị nke na-apụghị ịdị n'ụzọ ọzọ. E nwere ụdị ịdị n'otu na-adị site n'ijikọ mmadụ abụọ dị iche karịa nke a na-enwe mgbe ihe abụọ ọzọ nọkọrọ ọnụ bụ ndị yiri onwe ha. Mgbe anyị niile gụrụ otu ụda egwu, a na-akpọ ya ndakọ ụda, nke pụtara otu ụda. Ma mgbe anyị jikọrọ ahịrị ndị dị iche iche nke soprano nakwa nke alto nakwa nke tenor nakwa nke bass, anyị na-akpọ ya ndakọrịta ụda egwu. Onye ọbụla nke nwekwara ntị ịnụ ihe maara na ihe dị omimi nke dị n'ime anyị ka njikọ aka na ndakọrịta ụda metụrụ aka. Ya mere, Chineke mere nwanyị, ọ bụghị nwoke ọzọ, ka e wee nwee ndakọrịta ụda na ndụ. Ya mere, n'ọlụlụ di na nwunye, nwoke na nwanyị na-abụ otu anụ arụ. Ha adịghị akwụsị ịbụ ndị mmadụ ndị nwere amara site na Chineke, nke nwere akara aka dị iche iche nakwa ọlụ nke dị iche iche. Ma nke a adịghị eme ka otu onye karịa ibe ya. Ha na-abịakọta ọnụ n'otu. Onye pụrụ ịghọta ya, ma ọ bụ onye pụrụ ịkọwa ihe omimi nke mmadụ abụọ ịbụrụ otu anụ arụ? N'ezie, n'oge ọbụla, otu onye na-echetara m na mgbe di na nwunye biri ogologo oge n'ọlụlụ, ha na-amalite iyikọ onwe ha. Amakwara m na ụfọdụ unu ga-asị, o mba, nke ahụ abụghị eziokwu. Ma ọ bụ eziokwu. Anyị na-ebido kekọrịta oke na agwa onye nke ọzọ. Ugbu a, n'ezie, ọlụlụ di na nwunye bụ nchekwa n'ime ịhụnanya. Ọlụlụ di na nwunye bụ ebe ị pụrụ inwe nchekwa, n'ihi na tutu mmehie abanye n'ụwa, Adam na Eve biri ndụ nke echekwara n'ime ịhụnanya nke dị n'etiti ha abụọ, na-enweghị mkpuchi ọbụla. Akwụkwọ Jenesis 2 amaokwu 25 sịrị, ha gbakwa ọtọ, nwoke ahụ na nwunye ya, ihe na-adịghị emekwa ha. Tutu ọdịda, di na nwunye mbụ a nọrọ na-adịghị eche naanị maka onwe ha. Ihe na-echegbu ha abụghị otu ha dị ma ọ bụ ihe ndị ha kpughere banyere onwe ha. Ha meghepụrụ onwe ha nye onye ọbụla n'etiti ha. Ha tụkwasịkwara onwe ha obi, nyekwa nchekwa na mmakọ onwe ha. Mgbe ahụ, mmehie batara ma gbanwee ihe ndị a niile. Anọ m ebe ịgwa gị na agbanyeghị ọdịda ahụ, n'ime Jizọs Kraịst, ọlụlụ di na nwunye pụrụ ịbụkwa ihe na-enweghị ebe ezoro ezo, n'ihi na n'ime ya anyị na-ahụ nchekwa nke na-eme ka ọ dị mfe ịtụdasị ihe mgbochi niile. Anyị bụrụkwa ihe anyị bụ n'ezie n'otu ịhụnanya nke anyị nwere n'etiti anyị nakwa n'ime onwe anyị. Anyị na-aghọta na n'ime Kraịst Jizọs anyị enweghị ihe ọbụla nke anyị na-egosi, n'ihi na n'ime anyị zuru oke. Nchekwa nke Chineke na-enye ọlụlụ di na nwunye na-egosi anyị na anyị pụrụ ịgabiga na ndụ a na-afụchighị aka anyị, na-achọ igosipụta onwe anyị na ihe anyị pụrụ ime nye di anyị maọbụ nwunye anyị. Anyị na-esi n'ịchọ igosipụta onwe anyị pụọ. Ọ na-abụ ihe dị ụtọ ịlụ mmadụ onye hụrụ anyị n'anya n'ihi ihe anyị bụ n'ezie, onye na-agaghị eche maka isi anyị gosi na anyị tozuru inweta ịhụnanya ya. N'ezie, inwe nchekwa nakwa ịmata na di maọbụ nwunye anyị hụrụ anyị n'anya, ọ bụghị n'ihi ihe anyị na-eme maọbụ n'ihi ihe anyị na-ekwu maọbụ otu anyị ji ebi ndụ, n'ihi na Chineke maara na anyị niile na-ebi ndụ
na-adịghị mma oge ụfọdụ, ma n'ihi ndị anyị bụ. Nke ahụ bụ nkume eji ewu ọlụlụ di na nwunye. Ụdị nchekwa nke a ga-eme ka ọlụlụ di na nwunye bụrụ ihe Chineke chọrọ ka ọ bụrụ. Ekwenyere m ihe ode akwụkwọ onye amamihe kwuru. Ọ sịrị, ọlụlụ di na nwunye na-amalite mgbe mmadụ abụọ kwere onwe ha nkwa ikwesị ntụkwasị obi nye onwe ha ruo n'ọgwụgwụ nke ndụ ha. Nkwa ahụ nke ekwere bụ ọdịiche dị na ya. Mmekọrịta ọhụrụ ka a na-amalite. Ọlụlụ di na nwunye na-amalite mgbe onye ọbụla na-enye onye nke ọzọ onwe ya, na-enyeghịkwa onye ọbụla ọzọ n'ụwa. Ana m ekwe gị nkwa, onye kwesịrị ntụkwasị obi ruo mgbe ọnwụ kewara anyị. Nkwa ahụ, ngwa ngwa ekwupụrụ ya, ngwa ngwa a nụrụ ya, na-enye ohere maka ntụkwasị obi ọhụrụ nke na-anọgide. Onye ọbụla pụrụ ịtụkwasị obi na nkwa onye nke ọzọ. Nkwa ahụ na-ewukwa ntọala nke mmekọrịta a ga-ewu n'elu ya mgbe nke a gasịrị. Mgbe ị maara na onye ahụ enyewo gị onwe ya n'ụzọ pụrụ iche, gị onwe gị enyekwa ya nke gị, unu pụrụ ịbanye n'ụdị ntụkwasị obi ọhụrụ nke na-adịghị na njikọ nke mmadụ ọzọ ọbụla. Mgbe di na nwunye na-arụ ọrụ iweta ụdị nchekwa ahụ na njikọ n'ọlụlụ di na nwunye ha, ha pụrụ ịmalite kporie ndụ n'ọlụlụ di na nwunye bara ụba. Ọ bụrụ na ị ga-enwe ọlụlụ di na nwunye dị mma, ka anyị were oge dị nta lee anya n'ụfọdụ ihe nke dị mkpa. Nke mbụ, ụfọdụ ndụmọdụ nye ndị ikom nọ ebe a. Anyị ghọtara ike nke Chineke nyere anyị iwe ezinụlọ nwere ọṅụ na mmasị. Anyị ghọtara na anyị nwere ike site na amara Chineke ime ka ezinụlọ anyị bụrụ ụlọ nsọ nke juru anya. Ma ọ bụ nnọọ eziokwu dị ka anyanwụ nke ụtụtụ a, di ọbụla nke hụrụ nwunye ya n'anya na-enweta ike nke na-ewu ezinụlọ nke bụ ịgba. Ma eleghị anya, agafere ụmụ onwe m ka m kwụsị nwa mgbe nta. Eleghị anya, kwesịrị m icheta site n'okwu Chineke ụfọdụ ndụmọdụ nke o nyere ndị ikom nwere nwunye. Achọrọ m ibu ụzọ nye gị ahịrị akwụkwọ nsọ ndị a ma laghachi jụọ ụfọdụ ajụjụ. Ka anyị lee anya na abụọ ma ọ bụ atọ n'ime ha. Apụghị m inye nkọwa dị ukwuu, kama ha ga-eme ka akpịrị anyị kwụsị ịkpọ nkụ ndị ikom maka ndụmọdụ karịrị site n'okwu Chineke. Nke mbụ, onye chọtaworo nwunye chọtara ezi ihe. Ọ ga-enwetakwa n'aka Jehova na ihe ya ga-atọ ya ụtọ. Ụlọ na akụ bụ ihe nketa ndị bụ nna na-arapụ, ma Jehova ka nwunye nke nwere uche sitere n'aka. Nke a bụ n'akwụkwọ Ilu isi 18 amaokwu 22. Ilu isi 5 amaokwu 18 ruo na nke 19 sịrị, ka isi iyi gị bụrụ ihe a gọziri agọzi, ṅụrịkwa ọṅụ na nwunye lụrụ n'okorobịa, dịka nne ele nke a na-ahụ n'anya na nne ewu ọhịa mara mma, ka ara ya abụọ na-eju gị afọ na mgbe niile. Naanị n'ịhụnanya ya ka ị ga na-agbagharị mgbe niile. Akwụkwọ ndị Efesọs isi 5 amaokwu 25 ruokwa na nke 28 sịrị, ndị bụ di, hụnụ nwunye unu n'anya dịka Kraịst anyị hụkwara nzukọ ya n'anya, rarakwa onwe ya nye n'ihi ya, ka o wee doo ya nsọ mgbe o mesịrị ka ọ dị ọcha site n'ọsịsa mmiri n'okwu Chineke, ka ya onwe ya wee chee nzukọ ahụ n'iru onwe ya dịka ihe dị ebube, na-enweghị ntụpọ ma ọ bụ ihe ọbụla n'ihe dị otu a, kama ka o wee dị nsọ, bụrụkwa ihe a na-apụghị ịta ụta. Otu a, ndị bụ di jikwa ụgwọ ịhụ nwunye nke aka ha n'anya dịka ha hụrụ arụ nke onwe ha n'anya. Onye na-ahụ nwunye nke aka ya n'anya na-ahụ onwe ya n'anya. Akwụkwọ Pita nke mbụ isi 3 amaokwu 7 sikwa otu a tinye ya, ndị bụ di, otu aka ahụ, soonụ nwunye unu biko n'ụzọ ihe ọmụma
na-ekenye ndị bụ nwaanyị nsọpụrụ dịka onye na-adịghị ike karịa, dịka unu na ha bụkwa ndị na-eketakọ amara nke bụ ndụ, ka e wee ghara igbochi ekpere unu. Olee ụdị eziokwu dị otu a? Ka m jụ na ajụjụ atọ ndị ikom. Dịka unu na-eche maka ahịrị ndị ahụ, ị na-egosipụta ahịrị ndị ahụ na ndụ gị nakwa n'ezinụlọ gị? Nke ahụ ọ bụ ihe obi gị bụ? Nke ahụ ọ bụ obi m? Nwunye m ọ na-ahụta ka m na-enye ya onwe m dị ka ahịrị ndị a si kwuo n'okwu Chineke? Ọ na-abịa na mmezu? M kwesịrị ịlaghachi azụ jee mezie ya, ma ọ bụ chetakwara ya ọzọ na nke ahụ bụ ihe dị n'obi m? Ọ bụ ezie na oge ụfọdụ na ọ dịghị apụta ihe. Ụmụaka m ha na-ahụta nna onye hụrụ nwunye ya n'anya dịka edere n'akwụkwọ nsọ ebe a? Ha na-ahụ nke ahụ? Nke ahụ bụ ihe nnweta kacha ukwuu anyị pụrụ inye ụmụaka anyị, ịmara ịhụnanya nke anyị nwere nye onye nke Chineke nyere anyị. Nwoke pụrụ iwere ndụ ya niile na-amụ ahịrị akwụkwọ ndị a, ebe anọ ndị ebe anyị nyeworo, na-abịakwaghị nso ibi ndụ ahụ ma ọ bụ ịmụta ka esi ebi ndụ n'eziokwu dị na ha. Ma okwu Chineke enyewo anyị ihe niile na-akpa anyị mkpa. Anyị onwe anyị bụ ndị ikom, anyị onwe anyị bụ ndị di, anyị onwe anyị bụ ndị nna. Okwu ndị a ndị e dere n'akwụkwọ nsọ ebe a, anyị na-etinye ha n'ọlụ. Nke a bụ ajụjụ ị ga-ajụ onwe gị. Nke a bụkwa ajụjụ m ga-ajụ onwe m. Ma ekpere m dịka ị na-anụ olu m bụ ka Chineke gbaa gị ume, ka Chineke nyekwa gị amamihe nke dị oke mkpa iji wuo ezinụlọ nke na-akwụsị ike. Ka Onyenwe anyị nọnyere gị n'aha Jizọs. Ka Chineke gozie gị onye ọma gere anyị ntị taa. Amaara m na Chineke esitewo n'okwu ọma ya bụ nke a kpọrọ o tozuru oke n'ezie ma gbaa mụ na gị ume. Eji m aka na ịnụwo ihe akwụkwọ nsọ kwuru banyere alụmdi na nwunye. Nke mbụ, obi ka onye hiwere ya bụ Chineke. Ọ dịghị nkọwa ọzọ ọbụla nke pụrụ ịdị iche ka ga-abụ eziokwu ma ọ bụrụ na ọ sighị na ntọala nke onye hiwere alụmdi na nwunye. Ama m na Chineke agọziwo mkpụrụ obi gị. Nọgide n'udo ya ma ruo mgbe anyị na gị ga-anọkọ ọzọ. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị na eriri igwe telefon 225 06 02 56 90 ma ọ bụ na 225 05 51 4906. Ị pụrụ ime ka anyị mata ebumnobi unu site izitara anyị akwụkwọ leta na 06 PO Box 2131 Abidjan 06 ma ọ bụkwa site na ozi email twr2131@yahoo.fr. Ka Onyenwe anyị gọzie unu n'aha Jizọs.